Nke anyị nwa ya atụ ilu na-asị na obodo ụsọ ndị isi onye afọ anya na ya bụ eze. Obodo ụsọ ụsọ ndị isi onye afọ anya na ya bụ eze. Nke dịrị anyị ọ ga-adịrị anyị mma n'ụbọchị nke taata. Ọ ga-adịrị nwoke ma ọ ga-adịrị nwaanyị mma. Ihe ọ na anyị eme ọ ya bara anyị. Anyị gbuo n'aka nne anyị gbuo na mma. Anyị gbuo n'aka ekpe anyị gbuo na mma. Ndụ mmiri ndụ azụ a na ndụ ya n'ụlọ abụọ ka anyị eri abịara anyị ihe eri anyị abịarọla anyị. Ọ ga-adịrị nwoke ma ọ ga-adịrị nwaanyị mma n'ụbọchị nke taata. Taata ka enu nke anyị nwe anyị atụ. Nke anyị nwe anyị atụ ilu na-asị na obodo ụsọ ndị isi onye afọ anya na ya bụ eze. Obodo ụsọ ụsọ ndị isi onye afọ anya na ya bụ eze. Nke mbụ, anyị ma obodo ọbụla na ndị mmadụ na-enwe ofu anya na-abụ, ma nweza ka obodo niile si ụsọ ụsọ ndị isi onye afọ anya na ya bụ eze. Nke mbụ, anyị kwago ife obodo niile ji owu ndị isi mgbe gboo ma a na-anọ agha ndị emeriri n'agha nke emelie unu n'agha asị unu dịka anyị meriri unu n'agha ebe anyị chọrọ ụmụ nwoke niile nọ bụ unu anyị ga-egbusi ya ma sị ụkwụ unu niile anyị ga-egbusi ya ma sị anya unu niile anyị chọcha anya unu niile ebe ji na-emefe nwa kwụ ghara inwezi ike ọzọ. O wee merie ofu obodo n'agha ndị na meriri fa na-asị na ebe anyị ga-eme ndị nwa anyị ga-awụsife ofu anya anyị wee maracha obodo ahụ wee wosi amanye n'obodo ahụ ofu anya wee gawakwa wee weza ka ofu onye si wee nọ na ya wee nwe anya na-abụ a ga-asị onye afọ anya na-abụ were eze anyị ifugo maka anyị nwe anya na-abụ n'ọdụ ka eze ndị ọzọ nwezi ofu anya ụlọ ndị oyibo asị na handicap na ndị ọzọ handicap na onye alụzu oke ebe ha chịba awụsị na obodo ofu anya obodo ndị mmadụ niile na ya bụ ndị isi onye nwe ofu anya na ya ga-awụ eze. Nke mbụ akọgo m inu ka nkọwazi ebe a na-ekwu ma tupu na-aga n'ihu ịkọwa ebe a na-ekwu nwanne nwoke na nwanne nwaanyị biko sọskraịbụ follow ma chia nwanne nke kọwa niile eji ọmara ife gbasara ilu Igbo amalụkọta esi ekwu ya biko sọskraịbụ follow ma chia anyị na-echekwa n'ihu nke ahụ maka ebe a na-ekwu onwezi ofu enwe anya na-abụ onye ga-awụ eze obodo ahụ maka asị na obodo wusi ndị isi onye nwe anya na-abụ ya na-awụ eze esi nke nwe anya na-abụ ngwa bịa were eze anyị ọ were eze ba maka na a sị na ukwu ji agụ mgbada abịara ya agwụ ọ ya awụ eze o were ụzọ eze wee na-achịpa ka m kwuo ebe anyị akwụ nke ọ nwere ife ya aga ime ya aga mee mmadụ apụta n'obodo mmanyị nọ na ya nwụrụ ma akwụkwọ onye nwụrụ ọgụ akwụkwọ enwezi onye gụ praịmarị skuul a ga-asị ngwa ọkwa nwa ife ka anyị wee mara akwụkwọ ene ya ka ewu ndị eze anyị achọghịzi ịma nọ ma skwatị ma ọ mara achị onye ahụ na ọkagova wee mara ife na ọgọva wee jee akwụkwọ ọ were ezeba ọbe ahụ ka a na-atụkwa inu nke onwefe ihe aga inwe ịka ndị ọzọ mma obere afọ inwe ihe eji wee emeri ya ka eji wee nyekwa ya ọchịchị ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma ma tupu na-apụ biko sọskraịbụ follow ma chia biko sọskraịbụ follow ma chia ka emesịa